ụmụnne m na ụmụnna m elota ọnọrọ ọnọ nwekwerechi ọnwanne ọnụ nwa mba nnọ awụchashiala numo eye Jehova bi n'eluigwe mere anyị ebere arụ na-eme mpụ na-eme gị na di amụchala ụmụaka na-eto shizato ya nwulite agaliteji isi mara ihe gị na di na-eme n'ihu ụmụaka ahụ ọ dị very important n'ihi na di na nwaanyị sewe okwu onye outsider nwere ike bata ikpe ikpe gbagọwa ọnụ kpe ya ikpe onye iro nwere ike bata gbagọwa ọnụ kwulara di onye kwulara nwunye ụmụnna nwere ike gbagọwa ọnụ mana ụmụaka ịmụrụ agaghị agbagọwa ọnụ ha maara nke wụ eziokwu ọ bụrụ na nne anaghị emete they know ọ bụrụ na nna anaghị emete they know. Ana m otu nwanne nwoke akpọ m na fon si m nwanyị mba nnọọ nza ya sị m ihe na ya na-akọrọ m ugbu a na o riela eri n'ahụ na ihe na ọ gbawala ya obi ihe na awụghị one of those stories of ihe ga-asị ka ichipo ya in to your friend ọ ka ịkọsatụrụ nwanne nna ọ nwanne nne na ihe awụ ihe ebu n'obi ya from the time ya dị 8 years ya alụọla nwaanyị chiọmụ na even nwunye ya amaghị ihe ya na-akọrọ m ugbu ene mana ọ something enweghị echichi hụrụ n'ụkọtụ ya na anaghị etete ifili na ya mege nna ya ihe ọjọọ enwe mgbe ya na-anaghị etete ifili na nna ya guzoro n'akụkụ na-abụ ya ọnụ na-agwa ya datịna ihe na imere nwunye m ga-eme ihe na ịgbara nkịtị nwunye na ya na-efili sometimes ọ na-adị ya ka amaga ya ikpe nwanne m sịchaghị ihe ka onye gakwa arụ gaa n'ihu nna m nye m orukwa m ihe ọwụ ya sị m biko na ya mana m nwere 1 or 2 m ga-agwa ya mana ọ ga-adịrị ya enough na ya chọrọ inwe brother opinions tụmadụ ụmụ nwoke ibe ya na unu ledele ya anya n'obi gedele akụkọ ya nọ gwa ya ihe unu ga-eme ma ọ wụrụ unu ya gaa n'ihu sị m na ya dị 8 years na-aga 9 years mgbe ihe na ya na-akọrọ m na-eme ka ya toro direct na ọ dị 6 years kentazi na nwaanyị ya toro ụmụ nwaanyị abụọ kenta na nwaanyị the only 4 years mana mgbe niile mma ya na mpa ya ọgụ gwengam mgbe niile mma ya na mpa ya gwega ego ọgụ ahụ kwa na onye na-ebido ọgụ ahụ na ọmama ya na mpa ya nwere ike na-ehi ụra mma ya were akala anya mata bidekwue na-agawa jụwa ya sọwa ọnụ ọ ga-asọwa ọnụ gị ọwọ jụwa ya sọwa hụ ihe ọ ga-ajụ ọgwa ya sị ihe na ya nagakwana ya otu a na mma ya mụrụ ya na ọ dị troublesome na mpa ya kwanụghị onye okwu na mgbe niile mgbe ụfọdụ mma ya dobe ige ọ ga-eshiri na ya ga na-ele mpa ya ha niile soro mpa ha gaa kichin ga-eshiri na mpa ya chichakwa nri ahụ mma ya ga-esokwa iri na ọ ghọta ka ihe ha na-aga na naanị ihe mpa ya na-ekwu agwụla amakwa m ihe m kwe na-agbanụ nkịtị na defense system mpa ya esighị ike na ruo one day ya agwaba mpa ya so nwa ya ọ ga-akọ mma ya ihe mpa ya agwawa ya sị nwekwara ihe na-eme ya lụọ nwaanyị echi akọwa nwa ihe na onye gwara ihe n'ugbo kwuru na na-akọ nwaanyị na ihe mpa ya gwara ha na-eto ruo otu ụbọchị mpa ya agawala ọrụ ya nwa eji ha oyi amatuo ya mma ya were ọgwụ nye ihe a weekend mma ya were ọgwụ nye kpọkọrọ m ya ma ụmụnne ya ha doro na room ha nga aka ya nọ doro ala ya eshi n'ụra bilie ya ma ọdụ mmamịrị ka ya gara enyekọ ya ma ihe metere ya eshi n'ụra bilie gụghe ụzọ ya ngụghe ụzọ ya egughere lekwezi nwoke gbara dimkpa nwere height ọ ka mpa ya ogologo dịrị azụ ya ejiri ihe ike gụchie ụzọ beghezi ebeghe sizi n'akụkụ na-ele ihe mege na sitting room na palọ na that man na-awụghị mpa ya ọ wụrụ na ya na mma ya guzoro nga na-enwe nsusu ya enweghị ya ma ya nọ 8 years na-aga 9 the man na mma ya ihe ya yi ka egwuregwu ihe a ha nọ na-eme megide mma ya mgbe mma ya ekpuchie ya this man eyipụga shirt oyi gbaghe zipụ trouser wepụta belt kpụtaga akwa ya mma ya ehulalo dịka mgbe mmadụ tọtụga ihe n'ala
na ọ otu n'ugbo ya torole dị mkpa ka ya ma ihe mere na mma ya erulalo nye this man ka ndụ bekee kpega dọgị na ya nọ lege ihe bidere n'etiti ya na nwoke legide ihe ahụ end ya ọ ya ka akụwaziri aka na dọọ suo aka na dọọ ya wụrụ na ọ wụ papa ya olu mpa ya lụrụ aka ahụ bidoro n'ịkụ obere obere mgbe ọ bịara bịa hụ na ụzọ ahụ emepeghị ya bịa esushiwe ya ike and ihe mpa ya lụrụ wu ịbịa lee ya n'ihi na ọ nụdeli na shedi n'ihi na ọ ma na nwa ya ji ahụ ihe ọ lọtara wee ịbịa lee ya gotekwere na ya ụmụ ihe ndị ya na-ala ike bikos ya na-atụ ụjọ ọgwụ rutezie gbapụizie ihe mere nọ ọ ya ka mpa ya kọwara aka na dọ ya na-anụ olu mpa ya ka ọ na-eti nwunye mma ya na o meperele n'ihi ụzọ ọkwana gị na-enweghị ya ka ya ribele nwatakịrị amanọta o mere na ihe mpa ya kpọ n'ọnụ na o meghere n'ihi ụzọ lee ka ọ gbachiri ụzọ na ọ nụghị olu ya ka ọ nọ n'ụra mpa ya na-akụ aka kụshi aka ike this man na mma ya bido yiriwe nwe ha ka ha yichara nwe ha in a hurry mma ya gba oso ga-egughe ụzọ gwawa mpa ya na ya nọ na bathroom mpa ya ajụwa ya onye ekwana onye na ọwa onye ya na ya kpaga biznes onye chọrọ ibi igewe ahịa ka ya na-ere mpa ya sị gịnị anya mpa ya lere n'ala ya ahụzi ya ama ihe mpa ya hụrụ datin ya ewe iwe mpa ya hukuzie this man were ọkpọ ha the man ka mpa ya dị mkpa ha abụọ gburugburu mpa ya akọ this man retaliate pịa mpa ya ọkpọ n'olu mpa ya sị n'oche were ha ajọ ọnwụ bilite baa akwa the man na-achọzi otu oshi apụ mpa ya ajọ na-eti n'eboye ọnụ ahụ welitere na-eti n'eboye mma ya rọshia bade mpa ya na ọnụ ya na this man ha bade mpa ya na-achị subdue ya ozugbo mma ya lelitere anya lee anya na dọọ ebe rum ụmụaka nọ ebe rum nke ya na ụmụnne doro ọ bịawazi ebe ahụ ya rọshia ga-edoro ha ala gbuo onwe ya kwa mee ka ya ka nọ n'ụra mma ya sirezie dị ụzọ gbachie ya kwụki ya hụzi ihe mere nọ ya nọgidere n'ime mụlọ ebe ahụ ya n'ozighị olu mpa ya amazi ihe mere na o rota ka ebe ehihie mma ya bịa meghere ya ụzọ jụọ ese ele ote ya rụ na ahụ ya ọ dịkwala mma ya si yes na-ele mma ya pụtakwanụ ka ya hụnụ mpa ya bikos mpa ya lụrụrụ ụlọ ya ahụzighị mpa ya again ya amakwanụhụ ma mpa ya ọ laghachiwa ha na shop ya amaghị ọgụ ahụ shiri end o ruo n'abalị ebe 8 o'clock n'ihi na mpa ya na mma ya nwere room nke ha o ruo n'abalị ebe 8 o'clock mma ya ebewe tiwe na di ya nwụọnụ na ụlọ tụrụ ugbu a si ishi na awa ya na-ele mma ya batazie na room mma ya ụmụ ya na ụmụnne ha bata ihe awa anya ọzọ ya na ahụ mpe mma ya na-ebe kpụwa si ya ga-akpọ ndị nebo ya ga-akpọ andị ga ha bịa naanị ha bie na a ga-apụ geeti ga-akpọwa ndị nebo na ọ ụlọ mpa ya rụtara na a ga-egughe pụta from gate ga-akpọwazie ndị nebo kọwara ha aka na gate na ọ wụta ka ndị nebo shiri bịa mee na-ebe na di ya lọtara ugbo si ishi ha sa isi ọwa gịnị onye ọbụla ele ya di na nwaanyị nwunye ekwuole n'ihe mere di ya gawa ụlọ ọgwụ rute asụmpa ya nwara ihe ọzọ ya ga-ebuba na mọchụarị ụta ka esi prepare burial mpa ya buru ya laa ga-elie mpa ya this memory na ya n'ishi mma ya amahụ na ya ma ihe mere nọ mma ya agbacha mkpa ha lụghachita back to city oji bekee ebe ụlọ nna ya nọtara na oji bekee ebe ha bi mma ya nọrọ nga kpụrụ ha kpepụcha ha bọị ya gaa bọị n'ọwa ebe ya gara bọị ka ejiri ike gụọ secondary school na ya tagidere ahụ kpee ekwere ahụhụ nna ya na-ekwe ka ha taa na nwanne ya nwaanyị dị same ndị ka nwaanyị ozugbo ha galitechiri isi ya kpocha ha ya na ụmụnne ya etohu ha bọndụ dịka ụmụnne ma onye ọbụla gawachara nke ya ọ ya ka ha tochara dị mkpa Chukwu emere ya ebere achọta ụzọ ya na nwaanyị mba anọ nza ya emega ọfụma mana mgbe nọ na-adị ya ka emegidere mpa ya mma ya na-achọzi irute nso na-agwa ya na ele ihe eji etriti ya ka ọwụ ya mụrụ ya o ruo otu ụbọchị biden ya banyere na mmadụ ya kpọọ mma ya wee sị na ọ ga-emere ya explain ihe gburu mpa ya ka ọ chọrọ ka ha pụọ obodo ka ya kwuo ihe ya hụrụ na o doro ya anya ọfụma na ọ ya na that man rịrị ya elu ya hụrụ ọfụma na ọ ya na that man tọgbara aka gbuo mpa ya o buru ụzọ ebubaga n'ime ụlọ denwe ya ebe ahụ tiri ya akọ 8 o'clock abalị
ọ bịa tiwe na mpa ya nwụọna na mpa ya nwụọna na ọ chọrọ imere ya explain ka ọ ka ya gwa obodo ihe ya hụrụ. Ọsọ mmanya emepechi anya rịọwe si ya biko na eji Chineke nna rịọ ya na ya biko na ya bịara bịa bụghachiwa ihe gara aga. Ya sị no na memory ihe a ya hụrụ na ọ na-atọment ya na ya hụrụ ote dat describe ọrịa ụdịka efe dat man describe ọrịa ihe ha mere mmanya asị n'oche bidebewe mana ya na-ele mmanya ọ na-arị ka ya gbuo ya. Na mpa ya bejebe ilete nwa ya kpokwuru mmanya na nwoke ọzọ ha atọgba aka gbuo mpa ya bubaga ozu n'ime ụlọ. Na ka mpa ya nwụchara ya bịa tawazi ifiri otu ogburu mpa ya na ọ ga-eleji ha anya okpopụcha ha kpocha onye ọbụla ga-apụ na ya o bịara ugbu a na ụtọ ọbara na mmadụ la ya nwa bịa elewe pawa ya dịka nne ya nọntịrị ya gwa ya ihe mere nna ya ya ahụtakwala ya so nwa ya. Ọ sị na ihe a mmanya sị na ya ga-enye nsogbu ya ga-akpọkwa ya ma ọ na ọchọ ka ya kpe na ya biko gbaghara na ya ga-enye nsogbu na ụtọ ọsị ya kpọghakwala ya wee ya ka ọwụ ya nwa ụtọ ihe ọsị ya ma ewe ihe ya ga-eme mana ọ bịara bịa bụghachiwa ihe gara aga na ya biko na ka nga arịrị nwụrụ ili na ọgụdị sọsọ ga-elete na ya ga-anọ no problem na ya arụ n'ụlọ n'ihi na ụlọ ya rụ na village. Ya gwara mmanya na enyi de ya hụrụ ụkwụ ya n'ime ala ahụ na mgbe ya lụga nwaanyị ya gwara mmanya si na ya achọghị ịbịa gwa ndị obodo na ya achọghị mmanya ebe ahụ na enwe game ọ ga-eplay ya achọghị ya iso ya gaa ebe ya lụga nwaanyị ya achọghị ka o soro ya gaa na enwe ya achọghị ime otu ọ ga-esi eme na enwe otu ọ ga-esi eme ya eme ya mana ya achọghị ka ọ nọrọ president duru gawa na ya achọghị ka ọ dị involved mgbe ya lụga nwaanyị. Mmanya so nsogbu anọ na mgbe o wetanu date dị redi na ya makwa ihe ya ga-eme ruo mgbe ya chọrọ ịlụ nwaanyị mmanya ga-eburu bedi n'ụlọ ọgwụ asoji ya na ọ nọ na hospital ya ga lụọ nwaanyị ya na stiil na ozugereghị ya na kemgbe eji tonga mgbe ya ewepụtabeghị 1 naira si ya na-enye mmanya na ụmụnne ndị ka abụọ ndị ka ya tụrụ alụchana di na ọ wa ada nne ya ka ya kpokọtara ka ọrụ ya destin ada nne ya gwa dat na obi dị ịkọ ihe igwe na ọ ga-enyekwa onye ihụrụ onye azụ nsogbu na ihe mere na-eme na after all na ha ọbụla tara ahụhụ na ụdị nke ya nọ n'ụlọ di ya dị comfortable na ọ bịa kwuo onye na ugbo abịa shashwa n'obodo na ndị di ya ga-eji akụ ya ọnụ na ọ ga-eme ha nwa affect. Adanne agagwazie nwanne ya nwaanyị kenta na onye ọbụla nọrọ onwe mana ọ kenta na-eme mgbe ụfọdụ eme ya gaga lee ya sendịarị ya ego na ka ada kemgbe ekwe gwara ihe na ọnụketegizi mma na ya nwa stiil ozugere ya na ọ na-adị ya ka nna ya oguzoe n'akụkụ mgbe niile na-ajụ ya sọ gịnị mere ya achọghị ikwupụta nye justice na nwaanyị mba nnọọ na m juderele ya ụmụ nwoke ibe ya na ajụjụ a na ọwụ ụmụ nwoke na nwaanyị ọbụla chọkwana ịma ya ọnụ n'ime ọ hụta destin mere na ọ papa ṅụ ịhụrụ n'anya ka o mere ihe ị ga-eme tụmadị ụmụ nwoke ibe ya na ole ihe unu si ya mee. The last time ya tesara ịhụnanya mgbe ya na-eto eto dịka nwa na-eto eto na ịhụnanya nna ya ji ya na ọ gwụla naanị experience ya nwere when it comes to being loved. Na m juderele ya ụmụ nwoke ibe m juderele mba ụwa tụmadị ụmụ nwoke na ole ihe unu si ya mee ụta ahụ shi gbotoro m ya ka m shi bịa gbotoro ya ọnụ ụnụ mara nnọọ ihe unu si ya mee ọ ya ebupụtara obodo okwu ka ọ ya hapụwa ya ọ si dị secret anyị egbuoli na ya na-ahụta mmanya mgbe niile ka ya egbuo ya ka ya wepụ ndụ ya na enweghị nle ihe unu si ya mee ihe mara nnọọ obi nkwuo ọ ga-agụ kọmentị ọnụ ọ ngọ ha nụ m n'ọnụ udo dịrị ọnụ.